To tell anybody who is a criminal, who is a kidnapper, who is a potin. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Ndị ntorobịa ha na ndị ọrụ nchekwa obodo Obosi eziela ozi ịdọ aka na ntị wee nye onye ọbụla nke na-ezu ori, onye ọbụla na-atọrọ mmadụ, onye ọbụla na-egbu mmadụ makwanụ onye ọbụla na-eme ihe ọbụla nke iwu obodo megidere nke bi na ya bụ obodo Obosi wee sị na onye dị otu ahụ nwere amara naanị otu mkpụrụ ụbọchị ịkwụsị ya bụ ihe ọjọọ nke ọ na-eme ma ọ bụkwanụ ya kwado otu ọ ga-esi agbapụrụ ha na ya bụ obodo. Anyị matara nke a site n'otu ihe onyonyo nke ha zipụtara dịka ha zukọrọ n'igwe n'ọnụọgụ wee maa ya bụ ọkwa ịdọ aka na ntị bụ nke ha sịrị na ụdị ọgụ ha chọrọ ịlụso ndị niile na-ebute ala dị mma na ya bụ obodo na nke ikpeazụ a abụghị ọgụ a na-alụ ele onye ọbụla anya n'iru. Dị ka ha siri kwuo, ha sị na onwe onye ọbụla nke mara na aka ya dị na mkpamkpa niile nke na-akpa na ya bụ obodo bụ onye nke ndị obodo makwa na aka ya adịghị ọcha, na ihe onye dị otu ahụ ga-eme ka iwe a ha chọrọ iji wee lụso ndị ala dị mma ọgụ hapụ ịdakwasị onye dị otu ahụ bụ ichegharị ma wepụta onwe ya bịa rịọ ndị obodo mgbaghara. Ha gakwara n'iru wee rịọ ndị nne na nna na ezinụlọ niile ka ha dọọ ụmụ ha aka na ntị bụ ndị niile na-atinye ụkwụ n'ajọ ụzọ, n'ihi na ụbọchị ọbụla nwa ha ahụ ga-emeta ihe aka ha bụ ndị ọrụ nchekwa ga-akpara ya ga-abụ ụbọchị ikpeazụ ezinụlọ ha ga-ahụ nwa dị otu ahụ anya. A sịla na Solex sị kama lere onyonyo ya. Anyị abụrụ ndị ajọ mmadụ. Ife anyị ime today bụ na anyị chọrọ march around Obosi, and what we are doing is under the instruction and permission of Igwe Obosi. Ka unu mara na ife anyị na-eme na ọ bụrụ na anyị na-eme ya against anybody. We are only doing it against the bad people. Igwe Obosi nyere ya authority to do what we are doing today. Kedu ife anyị na-achọ ime? We are going to move around the whole of Obosi to tell anybody who is a criminal, who is a kidnapper, who is a potin, who is a different types of criminals in Obosi. Now, first see Obosi were poor today. Today, first see Obosi were poor. Makanaya tells us Obosi. Oje see no a criminal. One if in a madroma. See Obosi were poor. Stop what you are doing, that is crime. On my confession, name and if in a madroma, you can come and meet us at our office ever. He confess any fan and document here and make sure that now you don't continue doing that. Man, open a area. I work by intelligence. I work intelligence. I am on different days and different data. If I tell you today, but I need the opportunity to stop those bad things they are doing in Obosi. Man, Obosi na fatu na farm mia. First year Obosi work up. Man, Obosi is zero Obosi work up. I am upon the youth. I am upon the AVG and operatives. We will not come after you. Upon the father they cook an upon the father they cook an I shall click on. I got now. Moto Agageva. Onyebia one na-eme aja ife mara ikwu ya if na aka ya je n'ụlọ ụka aka ya akpọ ọkụnye ife igwe aka ya akpọ parents kpọọ chairman ogbe na secretary nyefe sakụla fa sign na onye nwudelu ofuru si ajụ na onye ọbụla maka ya maka na abago another dimension of security in Obosi. Abago another dimension onye nwudelu kịta ebe ọ bụ na ndị be fa afọ si ajụkwa na-esi na-ekwu oke ife na-ekwu ebu onye makwa nwanne n'ezi onye ma onwekwa onye oke nwekwa onye mee ife kịta oke nwekwa onye west nke a bụ business as usual onye wee natakwa onye ofe onye anya owekwu ụgwọ nata na onye abụ nna oche na onye abụ nna oche oke nwekwa onye mee aka PG dịkwa ọcha aka Obosi youth dịkwa na ọcha oke nwekwa onye mee mana onye Curtis Banti nọdụ Oscar abụ na enwudego is Oscar abụ na first time calling
iwu bụ na ya eje ebe ndị ọzọ ebe ekwu edekwukwa oke ife ekwu ọkwa ikirichala ya bụ ihe onyonyo ugbu a nke akụkọ ụwa gaala ka nkwukwa na uche m nke nji bụrụ mmadụ. Ụmụnne anyị bụ ndị ọrụ nchekwa obodo ha na ndị ntorobịa obodo Obosi, ana m asị unu daalụ n'ọlụ n'ihi ya bụ njem ọma nke unu malitere, bụ njem mkpocha na nzacha, ikpochapụ ndị niile na-ebute ala dị mma n'obodo. O wee bụrụ ihe mara mma. Unu na ndị niile aka ha dị na ya bụ ọrụ, ma igwe na-achị obodo ma ndị ọrụ ya, ana m asị unu niile daalụ n'ọlụ, maka na a sịkwanụ na ime ka obodo dị mma bụ ọrụ dịrị mmadụ niile, imekwanụ ka ala Igbo dị mma bụ ọrụ dịrị anyị niile bụ ndị Igbo. Wee na-asịkwanụ dịka a na-agbakwanụ mbọ a niile ka ụmụaka ndị na-etopụta etopụta, ndị na-achọghị ịbara onwe ha uru, ka onwe ebe ha tinyere isi, ka onwe ihe ha na-arụ, ma nwekwanụ ebe ha si enweta ego ha ga-eji abara onwe ha uru, bara ezinụlọ ha uru, ma bakwara obodo uru. Ana m asịkwanụ na ọ ga-adịkwanụ ezigbo mkpa ka anyị lekene anya ụfọdụ ebe ndị nke ọzọ ndị wepụtarala onwe ha na-agba mbọ, ndị nke ọzọ wepụtara onwe ha sị na ha ga-eji aka ha wee rụpụtara onwe ha ihe ha ga-eji abụ mmadụ. Abịazịa, a na-adịzi ka enwere ụfọdụ ihe gọọmenti tinyechara ndị na-egbochi ndị ahụ na-agba mbọ nke ziri ezi, ndị ahụ na-agba mbọ on legit hustle, ma sụọ ya n'olu bekee n'ụdị nke ahụ. Ị na-ahụzi na ndị ahụ wepụtara onwe ha ịgba mbọ nweziri iwu dị iche iche, ma ọkwanụ ụfọdụ ihe dị iche iche gọọmenti tinyere nke na-enye ha nsogbu ebe ahụ ha na-agba mbọ. Wee na-asị na ọ ga-adịkwanụ mkpa ka anyị leba anya ebe ahụ, maka na a sị na onye mee nke ọma ikelee ya, meziere ya ọnọdụ ka ọ hụ ebe ọ ga-anọ wee na-eme ya bụ nke ọma ọ na-eme. Nke ahụ ga-adọta onye ahụ na-eme nke ọjọọ. Mgbe ọ hụrụ na onye ahụ na-eme nke ọma a na-eselebreti ya, na a na-etu ya ugo, nke ahụ ga-adọtakwa ndị ahụ na-eme nke ọjọọ ikwuwezie ka emewe nke ọma ha etinyetụ ntị. Mana mgbe ị na-ahụzi ndị ahụ na-eme nke ọma a na-akpagbu ha, na-eme ha akaja dị iche iche, ana m asị na o nwekwara ike ime na mba niile a na-agba agaghị amịta ezi mkpụrụ dịka esi atụ anya ya. Ihe nji maka ya ekwu okwu a bụ ihe gbasara ndị ọrụ ịkpọ ụgbọala na ndị ọrụ agboro na steeti Anambra. O nwere ọtụtụ ihe onyonyo nke anyị na-enweta si na steeti Anambra nke na-adị mma mmadụ ikiri n'anya, bụ ihe gbasara ndị a na-akpọ ndị task force Soludo. Ụdị ihe ha na ndị ọkpọ ụgbọala na-eje n'ụzọ. O nwere otu nwa ikorobịa nke ị ga-ahụ ihe onyonyo ya ebe a. Anyị ga-ekpuchi ya bụ ihe onyonyo ekpuchi, maka na ya bụ nwa ikorobịa gbara ọtọ. Kedu ihe mere? Ọ sị na ọ gbaala akwụkwọ tiketi, mana ndị ahụ a na-akpọkwa ndị ọrụ Soludo bịara jụọ ya akwụkwọ tupu o wepụtacha akwụkwọ ka o gosi ha. Ọ bụrụ na ha ewerego ihe wee mapuo ụkwụ ụgbọala ya bụ taya ya. Ya bụ nwa ikorobịa wee gbaka, yipụ akwa ya, sị na ma ya anwụghị taa na mmadụ ga-anwụrịrị n'ime ndị ọrụ Soludo ahụ. Ogologo kwa dị mmanụ ka mgbede ka anyị nye anya na ya bụ ihe onyonyo ka m bịakwanụ. Chineke mere Naịjirịa atọ ogolo ndị ọzọ. Ndị polisi abịala. Ị gaghị soro ọ ya egburu ahịa ncha niile, ndị ọrụ Soludo niile. Ị na-ama ọfụma, anyị kwuru n'azụ. Ka ife ọgwụ a. Mba, agbaguzi emume ndị echi tata.
Nabi na-eme I'm coming. I can't. Let me show you. Let me show Listen to me. I said one of them they here. If you want me to motor to be okay, follow me to the station. But even then, one now. You can ọkwa ikirichala nke ahụ. Nke a ikiriri ugbu a bụ nnọọ naanị otu n'ime ọtụtụ n'ime ha anyị na-enweta kwa izu ụka ọbụla. O nwere ọtụtụ n'ime ha nke anyị wetarala na peji a na chanel a na mgbe gara aga, mana ọ bụghị nke anyị ga-abịa wechietakwa ọzọ. Mana tupu m gakwa n'iru, o nwere otu ihe onyonyo ọzọ m ga-achọkwa ka anyị nye anya na ya, nke anyị sikwa na steeti Anambra wee nweta, nke a mere n'obodo Ọka, nke gbasakwara ndị ọrụ Soludo a na-ekwu okwu ha bụ ndị ọrụ task force. Ogologo kwa dị mmanụ ka mgbede ka anyị nye anya n'ihe onyonyo nke ahụ ka m bịakwanụ. Iwe na-eme n'Ọka, ndị a na-azọsọ onye nọ stadium ya. Wọchị iwe ndị a na-eme n'obodo a, ndị agboro Soludo n'anya ka a na-azọ onye nọ na stadium. Wọchị agụrụfie na-eme n'Ọka, ya na stadium ka ndị a na-azọsọ mmadụ. Ya iwe na-eme n'Ọka. Ndị a na-adịstọbụ merod, moto na-aga na-azọsị ya starin ya. Ya ihe na-eme na Anambra. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Obere okwu nka nwere n'ihe onyonyo a na-agara aka na-achị steeti Anambra bụ His Excellency Gọvanọ Charles Chukwuma Soludo. Gọvanọ, ana m echeta na mgbe ka batara n'ọkwa, o nwere otu nkwa nke ikwere ndị steeti Anambra. Ọ bụghị naanị otu nkwa ka ikwere ha, mana o nwere otu n'ime ọtụtụ nkwa nke ikwere ndị steeti Anambra, bụ nke esi na ọrụ agboro ga-ala na steeti Anambra, na ihe ọbụla gbasara agboro ga-ala na steeti Anambra. Wee sị na bido mgbe ahụ gawa n'iru na onye ọbụla bịara sị gị weta ego n'ebe ị na-azụ ahịa ma ọkwa ebe ọbụla ihe na-eme na ya na-anatara gọọmenti ego, gị mara na onye dị otu ahụ bụ ori ka ọ bụ. Ụfọdụ ndị mmadụ nwere ike ọ bụrụ na ha echefuola okwu a na-ekwu maka ya, ka anyị nye anya n'ihe onyonyo nke a na nke oge ka m bịakwanụ. Ndị agboro ga-ana. Ụlọ na-ege ntị. Ekwuru m ya ụnyaahụ, anyị kwuru ya ụnyaahụ na bido tata gaba, onye kwụsịrị ya ebe ọbụla sị gị nye ya ego na ya na-akọlekt ego for gọọmenti, ịma na onye a bụ onye ori. Ọkwa ichetala mgbe o kwuru ya bụ okwu na otu o si wee kwuo ya. Mgbe na-asịkwa gọvanọ
mgbe ị kwuchere ya bụ okwu iwepụtara otu a na-akpọ ọ dịka anti-tout something something otu ahụ iwepụtara na ọ bụ ndị ga-achụ ndị agboro ọsọ na steeti Anambra wee mechaa na-ahụzi na ha bụ ndị anti-tout na ha nwechaziri nkeji ole na ole ha nwechaziri ma ndị na-ahụ maka ndị keke ndị na-ahụ maka ndị nka ndị task force nka na ndị task force nke ọzọ mana ihe kachasị agbagoju ndị Anambra anya nke ukwuu bụ na ha si na abịaziri mewe a na-ahụtazi na ọjọbọ ndị anti-tout nwa na task force elu na task force ala so ya na-arụzi kazi ọjọbọ nke ndị tout nwa ndị agboro nwa asị ha chụọ ọsọ na-arụbu. Mgbe niile ihe a na-anụzi bụ na lekwa ihe ndị ọrụ Soludo mere ebe a, lekwa ihe ndị ọrụ Soludo mere ebe nke ọzọ, nke buterela ọtụtụ ndị mmadụ ihe mmerụ ahụ n'ebe dị iche iche ma ndị nke nwụkwara anwụ. Gọvanọ, mgbe ị kepụtara ndị otu a niile ma ndị anti-tout na task force nke a na nke ọzọ, enwere m nkwenye na ikepụtara ndị ahụ niile ka ị were ha rụọrọ ndị steeti Anambra ọrụ nke ọma. Mana nke a ihe a na-anụzi kwa ụbọchị, kwa izu ọbụla, kwa ọnwa ọbụla bụ ebe ha mebiri ihe, ebe ha mere ihe ọjọọ nke makwanụ ebe ha rụrụ ọjọbọ nke ọzọ. Amakwanụ m na ndị otu ahụ niile, task force ahụ niile nwechara ndị tinyechara ha n'aka na-eleta ha. Wee na-asị gọvanọ, ọ bụ na oge erubeghị mgbe ị kwesịrị ịjụ ha ajụjụ si kedu ihe mere ọrụ nyere unu, kedu ihe mere o ji wee dị otu a, na ọ bụrụzia na ike ya bụ ọrụ adịghị ha ekpochapụzianụ ha ka anyị mara ma ndụ ọ ga-afọ na steeti Anambra. Ọ dị mma, uche m ka m kwukwara, gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m, ịmara nlecha esi eme ya, deere ebumnuche gị, etisuo ahụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso eburu anyị sonye, ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ, onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụ ihe onyonyo a, pịara m folo. Ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo, pịara m folo. Ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo ndị nwe m, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma ise. Ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma onye nke m. Udo dịrị unu.